ọja ana m anụ ka o si ada ana m anụ na ntị echiro m ogbu ọja ana m anụ na ntị echiro m ọ bụ Kpakpando TV ka ị na-ege. Igbo mụrụ m ekene m unu ogbu ọja daalụ ekene ngiri nne daalụ. Igbo mụrụ m ekene m unu ọ bụ Kpakpando TV ka ị na-ekiri ugbu a. Afa m bụ Tobechukwu Chibueze. Tata anyị bịa ka anyị kọwara unu ka ndị Igbo si achị onwe ha tupu ndị ọcha abịa, maka na ọtụtụ ndị Igbo ekweteghị na ndị Igbo nwere usoro pụrụ iche dịkwazị mma ha ji wee na-achịkọba onwe ha, ife ji wee na-aga ọfụma n'obodo, ife ji wee dị n'ụdị ya n'obodo, eji wee wee udo n'obodo. Mana taa Kpakpando TV apụtara ka anyị kọwara unu ka ndị Igbo si wee na-achịkwa onwe ha tupu ndị ọcha abịa. Na mbụ, ndị Igbo nwere usoro dị iche iche ha ji wee na-achịkọba onwe ha. Ọ bụrụ na ị na-anya n'ezinụlọ gị, ị ga-afụ na ezinụlọ ọbụla na ụmụnne ọbụla nwere obi ha. Ọ bụ n'obi a ka a na-enwe ọgbakọ n'obodo ọbụla. Obodo ọbụla nọ n'ala Igbo nwere obi, nke ọ bụkwazi onye bụkwazi ọkpala na-anọchitezi anya ndị obi, ndị ezinụlọ ya na obi ụmụnna. Onye kachasị wee bụrụ okenye na ụmụnna na-anọchite anya ụmụnne ya na obi obodo wee dịrị wee gbagowe. O wee bụrụ ya bụ ka ndị Igbo si wee hazie ihe wee na-agalụ ha ọfụma. Abịa n'obodo, a na-enwe ndị ọgbọ, a na-enwe ndị ọzọ, a na-enwekwe ndị diọkpala, a na-enwe ndị eze mmụọ. Ndị a niile dị iche iche nwere ọlụ ha na-alụ. Ndị a niile dị iche iche nwekwaziri oke na ọlụ ha n'obodo. Abịa na ndị diọkpala, ọ bụ ndị ọkpala ya bụ nwoke kachasị wee tọọ n'obodo ka a na-enye ikike. Ọ bụkwazi onye kachasị wee tọọ n'ezinụlọ ka a na-enye ikike ịkpọ ọgbakọ n'ezinụlọ. Ịkpọ ọgbakọ anụwa sitekwaziri ka ihe si wee dị n'ezinụlọ. Ọ ga-akpọwa ọgbakọ ka ekpee udo na ọ bụ na ọ nwere esemokwu dị n'ezinụlọ. Ọ ga-akpọ ọgbakọ ka a hazie ihe kwesịrị isi wee dị n'ezinụlọ. Ọ ga-akpọwa ọgbakọ ka akpa ka ezinụlọ ga-esi wee na-aga n'ihu, ka mmepe ga-esi wee na-abata na ezinụlọ. Otu ahụ ka ọ dịkwazi n'obodo na ụmụnna. Ọ bụkwazi onye kachasị wee tọọ na ụmụnna o kwesịrị ikike iji wee kpọkwazịa ọgbakọ ka akpa ka udo ga-esi wee pata na ụmụnna, na ọ bụ na ewe ihe dịka esemokwu. Unu ma mgbe gboo ndị Igbo nwere ugwu pụrụ iche ha na-akwanyere onwe ha, na-akwanyekwaziri obodo ha, kpatarị na-enweghị esemokwu rie nne. Mgbe gboo a na-enwe nghọtahie, a na-enwe esemokwu, mana ihe a niile nwere usoro eji wee na-ahazi ya. Dịka ndị diọkpala, o nwelu ife pụrụ iche a na-enyefa, o kwesịrị afa pụrụ iche a na-akpọfa gosipụtalụ ifefa na-alụ. Ị na-anya ife njinaka ugbu a ka a na-akpọ osisi ọfọ. Ọ bụkwazi osisi ọfọ a ka a na-enye diọkpala ọbụla na ezinụlọ kpatalụfa ji wee na-aza aka ji ọfọ.
osisi ọfọ a na-efe ya n'ime mmụọ na n'eziokwu maka na ekwetere na ha ga-abụ ndị na-anọchite anya ezinụlọ n'ime mmụọ na n'eziokwu. Dịka mgbe gboo ndị Igbo maara uru ọ bara na mmadụ na mmụọ ya dị na mma kpatarụ eji wee na-eye osisi. Ị na-aya osisi a bụ ọnatarachi, o si na chi were bịa. Osisi a efulu ugbu a pụrụ iche, ọ dịkwazi ike nke bụ na onye ọbụla eyela osisi a ga-abụ onye na-akwụ n'eziokwu. Ọ ga-abụ onye ọ na-abụ ọ sị gị na ihe a dị otu a, inyocha ya ọfụma efu na ọ dị otu ahụ kpatalụ faji wee bụrụ aka ji ọfọ. Ụta nke ọ na-adịkwazi na ụmụnna. Onye ọbụla kachasị wee bụrụ okenye na ụmụnna abụghị onye a na-eyo eyo, ọ bụrụ onye ọ ga-abụ enye ife a na-eyokwu ya eyo, ma ọ ga-emetakwa ife a ma na ọ yara emetakwa ife a, ma ọ ga-akwụdokwa eziokwu ma ọ yara akwụdo n'eziokwu, na ọ ga-agwakwa ya eziokwu ma ọ yara agwa ya eziokwu. Ndị obodo niile na-eyi ya osisi a. Osisi a ada agbanwekwezi agbanwe, otu a ka ọ ga-adịkwazi ọkpụtụrụ ọkpụ. Ọ bụrụ na onye okenye ahụ ewe ka o si wee gafelu ofufe nke ọzọ banyezie n'ofufe ndị mbụ na ndị egede, ewerekwu ya yekwe onye ọzọ dị ndụ bụkwazi okenye n'obodo ahụ ka ọ nọchitewekwazi anya ụmụnna n'ọgbakọ ndị obodo a na-emekwazi. Ihe a niile wee bụrụ usoro ndị Igbo ji wee hazie ihe. Abịakwazie n'obodo, ọ bụrụkwazi sọsọ diọkpala na-enwekwezi ike n'obodo. Onye ọbụla amụkwazi n'ezinụlọ ahụ na-enwekwezi ike n'obodo, ike pụrụ iche, maka na diọkpala enweghị ike ịkpọ ọgbakọ na ọ bụghị na ndị ọzọ ekweteghị na a ga-enwe ọgbakọ. Mana ndị ọzọ na-akwanyelu diọkpala ugwu maka na ha kwetere na ọ bụ ya bụ onye kachasị wee mawa ife, dịka ndị Igbo si atụ n'ilu na onye isi awọ, onye njem na-akọ isi awọ ama ife, maka na ọ bụgo ya bụ onye bụ ụzọ wee jepụta ije n'ezinụlọ ahụ. Ha ewego n'ọya ka wee marụ ntọ na ana dị n'ezinụlọ maọbụ n'obodo maọbụ na ụmụnna. Mgbe agbaghị ihe ndị a niile dị, a na-enwekwezi ndị a na-akpọ ndị ọgba. Ndị ọgba a na-abụkarị ndị amụrụ site n'ahọ dị otu a, ọ da agafe ahọ abụọ maọbụ atọ maọbụ anọ. O sitere ka ndị obodo si eme. Ọ bụ site n'ime ndị ọgba anụ a ka esi ewepụta ndị agha, ndị na-echekwa obodo. Ya bụ ndị a na-akpọkwazi ndị amị, ndị ogbe ọgụ, ndị ọ na-abụ ewe nsogbu ezipụ ha ejemala ihe na-ese malụ ka a ga-esi wee mee udo n'obodo ahụ. Ọ bụkwazi n'otu ndị ọgba ahụ ka esi ewepụtakwazi ndị na-agba ama, ya bụ ndị na-akụ ekwe. Ọ na-abụ n'obodo a na-akpọ ha town criers n'ọnụ oyibo. Ha na-esi n'ụmụnna nke a gaa n'ụmụnna nke ọzọ, si na ezinụlọ nke a gaa n'ezinụlọ nke ọzọ, n'ezi ha ozi eziri n'obodo dịka obodo si wee kwekọrịta n'ọgbakọ ọha obodo. Maka ọ bụ ọgbakọ ọha obodo a bụ ọgbakọ a na-ewe na ọ bụrụ na ụmụnna niile abịa kwekọrịta na a ga-ewe ọgbakọ, mgbe ahụ ha ncha niile abụrụzie obodo. Ya bụ ọ bụrụ na ezinụlọ niile, ụmụnna niile agbakọ ewe ọha obodo, ọ bụkwazi ọha obodo a ga-ejikọ aka ọnụ wee mụkwazie ọgba, ndị a na-akpọ ndị ọgbọ n'ala Igbo. Dịka nsi wee kwuo, ọ bụ sitekwa na ndị ọgbọ anụ a ka esi ahọpụta ndị agha na ndị na-ejeru obodo ozi n'ụzọ pụrụ iche. Ọ bụkwazi na ndị ọgbọ anụ a ka ị na-anekwazi anya wee na-afụkwazi ka ha si wee na-akpa agwa. Ọ bụ na agwa ha na-akpa ka esi ewetakwazi ndị ọchịagha, maka n'ime ndị ha ga-ezipụ ka ha jee nọchite n'ọlụ obodo agha, ewekwezi ndị a na-enyekwezi akara aka ịnụkwazi ọgụ n'ụzọ pụrụ iche, wee na-akpa ha ndị ọchịagha. Ọ bụkwazi na ndị ọgbọ anụ a ka esi ewepụtakwazi ndị dị mgba, ya bụ abịa na egwuregwu obodo na obodo na-egwu asọmpi. Ndị Igbo dị mbụ wee na-asọ mpi. Ọ bụkwazi n'otu ọgbọ a ka esi ewepụta ndị na-asọ ya bụ mpi.
ndị Igbo dịkwazị na mbụ ema ejije na egwuregwu dịkwazị n'iche n'iche. Mgbe gboo ọ bụ n'ọgbọ ma ọ bụ n'obodo ka ọ na-abụ obodo chọbụ iti ihe a na-akpọ mmọnwụ, ya bụ ihe a na-akpọ Halloween n'ọnụ oyibo ma Masquerade Festival n'ọnụ oyibo. Ọ bụkwazị n'ọgba ka esi ahọpụta ndị na-anọchitekwezi anya obodo n'ụzọ pụrụ iche. Ihe anyị na wee bụrụ ejije na ama egwuregwu wee bụrụ otu ndị nna nna anyị ha si wee hazie ihe, o wee bụrụ ihe na-agara anyị na-eme anyị obi aghụrị, sikwazi mee obodo ji wee dị na mma, obodo ji wee dịkwazị n'udo. Ọzọ dịkwazị ka ibi ya wee bụrụkwazị ya maka ndị ọzọ. Ọ bụghị onye ọbụla ka a na-akpọ ọzọ, ọ bụghịkwa na onye ọbụla ka a na-echi ọzọ naanị Igbo. Dịka omenala Igbo si wee dị, ọ bụ ndị ama ama na-akwudo n'eziokwu, bụkwazị ndị jikwezi akụ na ụba ha kpatara wee na-arụrụ obodo ọrụ ka a na-abụkwazị n'ime ha ka esi ahọpụta ndị ọzọ. Dịka mgbe a na-amụ n'ọgbọ, ọ na-abụ amụsịa n'ọgbọ, zụọ ndị ọgbọ dịgasị n'iche n'iche na aka ọrụ dịgasị n'iche n'iche. Dịka mgbe gboo ndị Igbo na-akpụ ụzụ, ọ bụghị ndị ọcha kụziere anyị na a na-akpụ ụzụ. Mgbe gboo ndị Igbo na-akwa nka, a na-akpa ọda, a na-akpa ịgada, a na-alụgosi ọlụ aka dị iche n'iche. Ihe anyị na wee bụrụ nchọpụta na nnyocha ndị nna nna anyị ha mere wee na-ahazi obodo wee na-eme ka obodo wee na-etokwazi ma na-agakwazi n'elu. Mana tata ụmụ Igbo agbahapụla ihe niile na nchọpụta niile ndị nna nna ha mere, wee sị na ọ bụzi nke onye ọzọ mere bụ ihe ka mma. Ụfọdụ ekwetekwuzi na ewelu nchọpụta na nnyocha ndị nna ha mekwaziri n'ụdị pụrụ iche. Ndị Igbo tupu ndị ọcha abịa na-akpụ igwe. Ọ bụ ndị ọcha kụzielu ndị Igbo na a na-akpụ igwe? Mba! Ọ bụ ndị nna nna ha chọpụtara na ọ nwere ihe ọ ga-abụ iweta nke iweta nke ọzọ itinye n'ọkụ, igwe apụta. Tupu ndị ọcha abịa, ndị nna nna ha na-akpa akwa. Mgbe gboo ihe a na-akpị ya bụ ete, ụfọdụ na-akpọkwazi ya egede ọgọdọ. Ọ bụkwazi n'ala Igbo ka a na-akpọkwazi ya bụ ọgọdọ, ọ bụkwazi n'ala Igbo ka a na-akpọkwazi ya bụ ete. Eji ewe owu dịgasị iche iche dụkọọ ya ọnụ. Ya bụ ọ bụ site na ndị ọgbọ anụ amụọ gị n'ọgba etiezie gị n'akara ọlụ dịgasị iche iche. A na-ewekwezi ndị ochi, ya bụ ndị na-ete nkwụ, ote nkwụ. A na-ewekwezi ndị na-agba mgba, ndị eji mgba wee mara. Mana ihe a niile egbochikwe ha ịkọ ọrụ ugbo maka na ama na nni si naanị apụta. Ka ha na-eme ihe ndị a niile, ha na-akọkwazi ọrụ ugbo wee na-eme ka nni wee na-apụta n'ụzọ pụrụ iche n'obodo. Mana ji bụkwazi nni pụrụ iche n'ala Igbo. Ndị Igbo na-akwanyelu nnukwute ugwu kpatalụ eji ewe di ji. Mmanya bụkwazi ihe ọṅụṅụ pụkwaziri iche n'ala Igbo kpatala eji ewe di ochi. Mgba bụkwazi ejije eji mara ndị Igbo pụkwaziri iche, mekwaziri eji wee mara dịka Kilewi Wachukwu ha, Mike Power Mike ha. Ihe a niile bụkwazi akara aka Osinachi ha natara, bụkwazi otu ndị nna nna ha si wee hazie ihe, o wee bụkwazi si n'aka fela aka wee lukwezie ha aka wee lutekwezie anyị wa aka. Mana mgbe tata ọtụtụ n'ime ndị Igbo ekweteghịzi na ewere ihe dị otu ahụ n'ala Igbo. Ka anyị ga-enụ ntị ka ogbu ọja wee kene anyị ọja, opi ike eji akpọku ndị mmụọ, ka ndị mbụ na ndị egede wee nọnyere anyị na ndị okpu. Ogbu ọja ana m anụ na ntị echirọ m. Ana m anụ na ntị echirọ m. Ọ ka bụ Kpakpando TV ka ị na-ege. Ogbu ọja daalụ rinne.
Igbo ndị mụrụ m ekene m unu. Ọ ka bụkwa Kpakpando TV ka ị na-ekiri ugbu a. Afa m bụ Tobechukwu nwa Chibueze. Dịka m si wee kwuo na mbụ, ndị Igbo wegasịrị usoro dị iche n'iche faji wee hazie obodo wee mee ka udo wee dị n'obodo. Oru na agbata ọzọ anyị ga-akọwara unu ya dịka o si wee dị. Cheta na ya akọwabere maka ndị eze mmụọ, anyị akọwabere ọfụma maka ndị ọzọ. Ya bụ oru na agbata ọzọ ka anyị kọwara unu ọlụ ndị ọzọ nakwazi ọlụ ndị eze mmụọ ka ọ dị n'oo.